And we are live. Hello, Yes. children of God the Most High. Good morning, good afternoon, good evening, depending on the part of the world you are watching us from. Today is lovely Saturday morning or afternoon or evening, depending on your location. Anyị bụ ndị Igbo. Sorry, kedu ka unu mee ụmụ nwanne anyị ndị Igbo? Ọkwa Rudy onye ọbụla bịanụ n'olukwa ka o si elu. Asị ndị Igbo tụrụ ilu sị na-ezuo ka ara eri oke atọgbọ ọwa. So anyị abịakwa ọzọ n'ụbọchị nke isii n'izu ụka. Ụfọdụ na-asị no the end of the week, ụfọdụ na-asị no beginning of the week, whatever one it is, depending ụdị ụka ị na-eje, ma ị bụ onye Sabat, ma ị bụ onye Katọlik, nke ọbụla nsogbu adịrọ. Ife kasị mkpa bụ na anyị ncha dị ndụ na-eku ume n'ala ndị dị ndụ wee na-ekene Chineke. Ọ bụrụ na taa bụ ụbọchị izizi ị na-afụ anyị ebe a, afa m bụ Nwaada Chichi Edwards. Abụ m onye Igbo. Dịka isi wee fụ na ana m asụkwa n'Igbo. O wee bụrụ na anyịnwa bụ ndị Igbo na-azụ afịa a na-akpọ afịa igwe. Anyị nọ n'obodo dị iche iche. Anyị ebikọrọ ọnụ, anyị ada afụ onwe anyị, mana anyị bụ ụmụ nwanne wee na-azụkwa ofe afịa. Anyị wee bịakwa ebe a n'ụbọchị tata ka anyị wee butere unu akụkọ ife gbasara afịa igwe anyị na-azụ. N'egburu oge ọbụla, aga m enye nwanne m nwanyị, ụmụ nwanne m gbaghararụ m maka singular and plural ụmụ nwanne m nwanyị ndị mụ na fa ji wee nọrọ ndị mụ na fa nọ ebe a ka fa kọwasịa afafa ife fa na-emegasị n'ebe fa bi ka unu wee malụkwa, so that ị na-ene anya ịmalụ ọ bụ na ịchọ ikwu isi Sister Doris or Sister Ifeoma or Sister Salome si or Sister Chichi si, you know, kerapisi ịmarọ nke afọ imi a buru ibu ọ nke afọ ọ ya pere mpe, you know, nke a nwee mark n'iru, so ka ịrapụ ka ịmarụ gị ịmalụsị afọ anyị. So ka m si wee kwafa m bụ Chichi. Abụ m a registered nurse, a medical student. Ebikwana m n'obodo a na-akpọ Dublin, ebe afọ ka m bi na-arụ ọrụ, mana enwe ebe m nọ wee na-agụ akwụkwọ kịta. Ka anyị rapụzie maka nke afọ. Ngwa ka m pasịara nwanne anyị nwaanyị a na-akpọ Sister Doris ka ọ gwa anyị onye ọ bụ. Sister ngwa. Daalụ nne Sister Chichi. Debe anyị daalụ n'ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile ebe na-ekiri anyị. Ọrụkwa nna taa wụ ozizi mbụ ị ga-ekiri. Aha m Nwaada Doris Alụba Eke. Awụkwanụ m nne na-edozi ụlọ. Enwere m ụmụaka 3. Ana m azụkwa n'ahịa igwe a anyị na-ekwu okwu ya. Masị ka unu weta popcorn unu na mmanya unu desa n'akụkụ ka unu nụ nke anyị ji bịa n'ụbọchị taa. Daalụrụ. Sister darụrị nne. Ngwa ka m wegaziere ọmalịcha nwaada anyị, nwanne anyị nwaanyị a na-akpa Salome ka ọ gwa anyị afịa n'ebe o si. Daalụkwa nwanne m nwaanyị. Igbo ndị ọma na-ege ntị, ekelekwa m unu. Abịakwala m ọzọ. Anyị abịago ọzọ n'ụbọchị nke taa. Ọkwa m nwaawụ Nwaada Salome. Anyị bikwa m n'obodo a na-akpọ Belgium. M na ezinụlọ m awụ m nne ụmụaka, ana m arụkwa n'ụlọ. Ka anyị na-apụta ebe a n'izu ụka niile na-agbasara unu ozi ọma. Ana m asị Igbo ndị ọma na-ege ntị, daalụkwalie nne, buru oche ka ị nọrọ ọdụ ka ịhụkwa ihe nke m butere gị n'ụbọchị nke taa. Ịgwa gị eziokwu, ị ga-ala echicha m nnọọ ọfụma. Daalụnụ. Daalụrị nne nwanne anyị nwaanyị. Ngwa ka anyị bugaziere igwe eji ekwu okwu na wee sonye ya na mpakara nwanne anyị nwaanyị a na-akpọ Sister Ifeoma ka ọ gwa ya onye ọ bụ na ife ọ na-eme. Ife ngwa. Ndewonu ndị Igbo, ekenekwa m unu. Aha m bụ Ifeoma Ifeanyi Ezukwu. Abụ m nwunye, bụrụkwanụ nne ọmarịcha ụmụaka 3. Ana m azụ afịa igwe, ya bụ nke nwanne m nwaanyị kwu maka ya. Ebikwanụ m n'obodo a na-akpọ USA, mụ na ezinụlọ m. Na-asị unu, ọ bụrụ na ị na-enene Netflix ọ na ị na-enene Nigerian movie or any movie, ife ndị ị na-enene ọ dị mma, mana ọ dị etinyekwa ego n'akpa gị. Gbanyụọ anya ka ị nọdụ ala gee ntị n'ife anyị na-ekwu, na nke a bụ nke ga-etinye gị ego n'akpa. Ọnya bụ nke kachasị mkpa. Ngwanụ, anyị ji egwu wee na-abịa, geenụ ntị. Daalụrị nne.
ife. So ụmụ nwanne m, ife anyị ji wee bịa n'ụbọchị nke tata bụ ife ndị mmadụ na-ajụkarị anyị. Ọ bụ na ifuche iche ebe o mere o kwuru okwu na Facebook or na Instagram or na TikTok, ife na a na-anụtarị bụ gwa anyị kekwana ife nke a bụ nke a bụ ya ife ndị oyibo na-akpọ most frequently asked questions. Ya bụ ya ajụjụ a na-ajụkarị banyelụ ife a. Anyị wee sị na ọ ga-adị mma ka anyị bịa n'ụbọchị nke tata ka anyị wee kọwakene ụfọdụ n'ime ajụjụ a ndị mmadụ na-ajụgasị anyị ka anyị wee kwukọta ya ọnụ. Maka na oge ọbụla ndị mmadụ na-ajụ ya ọ bụrụ something na-adị frequent a na-ajụba. Nke izizi anyị ga-ewelu wee zaa bụ onye gazi ya bụ nwanne anyị nwanyị a na-akpọ Sister excuse me, Sister Ifeoma. Ya bụ ajụjụ nke izizi wee bụrụ ife ndị mmadụ na-asị gịnị bụ afọ igwe a ka esi azụ ya, ya business model. Gịnị bụ afọ igwe a, gịnị ka anyị na-azụ ịmagofu ya ka ụdị ife anyị na-eme na ya. So wee sị ka nwanne anyị nwaanyị bụ Ifeoma wee kọwatara anyị ife otu ọ ga-abụ ndị mmadụ ndị ife a na-agbanwe anya ka fa wee ghọta ife anyị na-eme in general. Ife ngwanụ. Ndị be anyị ndewonu. Anyị abịakwa ọzọ ka m si wee gwa unu na ibu egwu wee bịa. Ka nwanne m nwaanyị si wee kwu, anyị na-ada enwe ajụjụ, ofu ụdị ajụjụ imirikiti ndị mmadụ na-ada ajụ anyị. Ka esi akpata ego n'ife a? Kedu ụdị biznes unu na-eme ife a? Kedu nke a? Kedu nke ni? A na-azụ ya ofu ofu. Anyị wee sị tata na ọ ga-adị mma na ọ bụrụ na anyị bịa, maka amakwa m na o nwee ndị na-ege anyị ntị kịta bukwanya bụ ajụjụ n'isi. Ya anyị zazie ya ka ị ghara ịjụkwa anyị ya ọzọ maka na anyị azaghị ya. Na ọ ga-aka mma na ọ bụrụ na anyị pụta kịta zanya bụ ajụjụ onye ọbụla anụ ya karịa na anyị ga na-azụ ya ofu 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 ofu, ịzụ onye a echi onye ọzọ abịakwa jụọ gị ya bụ ofu ajụjụ. Ya bụ ọ bụrụ na ibu ajụjụ n'isi, ọ bụrụ na anyị azara ya tata, ị nwere ike tinyere anyị ya na kọmentị ka anyị zaghị ya. Ọkwa izijere ofu n'ime anyị echi izu ụka na-abịa abịa Satọde ọzọ anyị azaghị ya bụ ajụjụ ọ bụrụ na onye ahụ azara oge ya. oke ajụjụ anyị na-ada enwetakebe bụ ife m kwesịrị ịza tata bụ kedu ka anyị si akpata ego na ajụjụ a, mana mma azazi ife na-abụ ebe ọ bụ na nwanne m nwaanyị ekenyego m ọzọ, ya bụ kedu ụdị biznes unu na-eme. Mma ejikọtazi ife na-abụ ọnụ wee zia so tata ka m bido n'ụdị afịa bụ ife anyị na-azụ. Ife a afịa anyị na-azụ, anyị ada akpọsa ngwa afịa n'ịntanetị. Anyị na-akpọ ya afịa maka na anyị bụ ndị Igbo. Ife ọbụla ị na-emebu biznes, anyị na-akpọ ya afịa n'okwu Igbo. Ya nke anyị a ife o ji wee dị iche bụ na anyị ada akpọsa ngwa afịa, anyị ada egokwanụ ngwa afịa, anyị ada anyị ada ele, anyị ada akpọsa, anyị ada ele. Igbo na-asị ka ezikwanụ ụdị afịa ị na-azụ ide ele afịa. Nsogbu adịrọ. Afịa anyị na-azụ bụ inyere ndị ọzọ aka ka fa wee dozie ndụ fa. Anyị na-akpọ ya afịa mana ọ bụsịrị afịa n'okwu nya afịa na-azụ azụ n'okwu Igbo. Ife a bụ biznes anyị nọ n'ime ya bụ biznes ije nye ndị ọzọ aka. Ka nye gị example, ka m bata n'ime ya, ịma ị na-azụ afịa, ị ga na-agwa ndị mmadụ nekwa ife m na-eme. Ị na-akpọsa ngwa afịa, ọ bụ ụdị afọ ọbụla ọsọnya bụ, ị ga na-agwa ndị mmadụ nekwa ife m na-eme. Ya ngwa chichi ome advert chichi afọ ya. Advert a na-eme bụ
kedu uru m na-akpata na biznes a na-eme, kedu uru ọ bara m, ọnya bụ advert m na-eme. Eji m ka m bata biznes a, ife m ji wee bata ya ka m wee nwee efe wee na-enodo ụmụ m anya ka ọ ghara ịbụ onye ọzọ na-azụ ụmụ m wee bata nyaba afịa wee nye m efe anwa m na-achọ. Ife m emezi bụ mme ad nsị ndị na-enene ya, nekwa na ife m na-ata afụfụ m na-ata mgbe m na-alụ ọrụ oyibo, adị m enwe efe, ụmụ m ada afụ m anya, nke nwa adị m alarụ ụla, ego ada ezu, nkọsi anya bụ ife wee sịfa na-abatakwanụ m afịa, o wee nye m ya bụ efe m na-achọ, wee mee m wee kpata anya bụ ego m na-achọ, wee mee m wee mee nke a, wee mee m wee mee nke a. Ọnya bụ afịa anyị na-azụ. Enwere ike Doris afụnya bụ advert ntinye wee kpọọ m sị m, nne, anọkwa m ata afụfụ ị na-ata, kedu ka isi wee mee ya? Wee kọwara ya, ọ sị o na ya chọkwa ịbata, o wee bata. M wee kụziere ya, ọ bata ma rapụ ya, nkụziere ya ka ọ ga-esi wee zụnya bụ afịa, ife ọ ga na-eme. Anyị nwekwa ife bụ training, a na-akpọ training, and training anwa dị na vidio anwa mgbe ọbụla ọsọ gị tinye ya nene anyị nwere klas, ị ga-asị o ana m alụ ọrụ mma nwe ike ịbịa training anwa. Mba, training a dị na a ga-ebunye gị edobe ebe ị ga na-afụ ya anya kwa ụbọchị. Ọ bụ 1 hour ka ị nwe ịbanye. Anyị nwee ife automated system, ịma nsị o ka nje debe leta, ka nje send by email, the automated system na-emere ya, na-esend gị email, na-edere leta, na-emere ihe afọ ndị mmadụ ka fa na-abata, ịnweghị ife gbasara ya, ngị na fa akpara nkata. Ọnya bụ automated system bụ ife na-eme ya bụ ife. Ndị mmadụ a na-abata na-ajụghị ajụjụ. Afịa anyị na-azụ bụ afịa na-agbanwe ndụ ndị mmadụ. Ọ bụ na ndụ ya dịrọ ịnọrọ ebe ifile na ikwesịrị ịnọ everyday na-apịchalụ kọbọ n'afọ, ịnata ụgwọ ọnwa. Onwe ife na ntinye na my page, nwoke je collect salary, bills niile ọ na-akwụ, fa niile a na-asara ya aka, nke ọbụla na-asa aka. Anọkwa m ebe a chetakwa m, ọ bụkwa na ekwuru ụgwọ ọkụ patiri ime emi ya, ọ bụkwa na ekwuru ụgwọ mmiri, ọ bụkwa na ekwuru ụgwọ ụlọ ọgwụ. Ọ life anyị na-ebi bụ ya bụ ife, and salary ọ na-ezu mba. Ọnya bụ biznes a, ọ model biznes anyị na-eme ka anyị wee nyere gị aka. Ịma na-azụ afịa, ịma na-ego ngwa afịa, ịma na-edobe, ịma na-agwa ndị mmadụ okwu. A ga-enye gị mentor, nye gị coach ga na-aga gị na-ahaziri gị ụzọ ka ị ga-esi wee jee. So ọ bụrụ na ị na-azụ nke a na-ele afịa n'ime ya, anyị na-asị gị na nke anyị dị iche na ada ele ya afịa. And anyị nwekwanụ community over 200,000 ga na-enyere ya aka. Onye ọbụla ịkpọ mgbe ọbụla iji wee kpọ n'ụwa niile, ọ bụrụ na ọmụnwa ka iso wee bata, ọ bụrụ na m na-alara ụla, itinye question ịchọ na community anyị, ofu onye na-amụ anya ga-aza gị ya. Nya a na-enwe ndị na-akwado gị, nwee coach, nwee ife niile. Ọnya bụ ife na-achọ ịkọwa. Ọnya bụ ife dị iche from nke anyị a na nke ọzọ. Nke ọzọ a na-ajụkwa, ndị mmadụ na-ada ajụ bụ kedu ka esi akpatada ego, na ke ka m na-esi wee kpata ego, and kedu time ọ ga-eteki m iji wee kpata nya bụ ego. Nne ma nna m, onye ọbụla na-enene ife onyonyo anụnwa, ife mma aza gị na ya bụ, o nwere onye ga-agwa gị ego na ị ga-akpata, gwakwana gị mgbe ị ga-eji wee kpata nya bụ ego. Ife niile bụ n'aka gị ka ọ dị. Ọ dị ka onye meghe shop, ịjụba onwe gị, kedu ego one mma na-akpata na shop a? Kedu ka ọ ga-ewe m ofu ọnwa ka ọnwa na-abụ ka izu ụka ịtọ ka ọ afọ ise iji wee kpata ego? Sọsọ gị bụ onye ga-azanwu ya bụ ajụjụ, maka biznes a bụ nke gị, ka ị ga-esi wee zụọ ya. Nyaba afịa bụ gị nwa ga-edisaidi ya. Ọ bụrụ na ị chọọ na ọ dịghị ọsịsọ, ọ bụrụ na ị chọọ ịkpata ego nwanne echi, ịzụọ nyaba afịa etu onye chọọ ịkpata ego nwanne echi ga-esi wee zụọ ya. Ọ bụrụ imeghe shop, ama mfụrụ na shop everyday ị na-alara ụla na yard, shop akpọchie, ị na-echesi
ọnwa gwụ na ị ga-akpata ego. Mba, adịghị etu a. Ị ga na-eje kpọghee nya bụ shop nọdụ anị n'ime ebe ahụ, onye gafee ọfụ ọsị nekwa ife onye a na-ele, ọbanye zụrụ afịa, mana ịkpọchie ya naba ịma nweta ego. O nwere ndị na-ebido afịa fa bịara bido emesịa ife niile fejee lara ụla, na-eme ife akụziri fafame famegide etu ofu arọ gafe asị na ego adịrị ya na ife agwa afa bụrụ ife o nwere onye gwa gị na imeghe shop ịnabụla ego a na-amụ. Mba, ịmụọ nwa ị na-ene dị anya, ụbọchị ịmụrụ ya ị na-enye ya, ịmụsịa ya ị na-awụ ya arụ, na-edozi ya, na-efidi ya, ọ na-eto. Ọkwa ya, ọ bụrụ na ifidiri ya ọ nwụrụ. Etu a ka ọ dị biznes. Ọ bụrụ na ị na-eri anya ọ nwụrụ. Iji eweta mango kụọ, ide agbụ ya mmiri, ide enye ya manu, ide eme ya ife ọbụla, ọ ga-eto? Ọma nto, ọ nwụrụ. Etu a ka ọ dịkwa na biznes a. Ọ bụrụ na ifidiri ya ọ nwụrụ. Ọ bụrụ na ịchọ ịdị na-akpata $50,000 a month, itinye oge dị na ya, tinye ife niile ị na-ede itinye n'ime ya ka o wee na harvest iri $50,000 a month. Itrite ya ka hobby, ọ kwụọ ụgwọ ka hobby. Itrite ya ka business, ọ kwụọ ụgwọ ka business. Mma ngwa gị, mma nna na ebe a kịta agwa gị si gị nekwa ego na ị ga-akpata. O nwe ofu onye contact mụ once, I think it was last year. Si mụ na ya na-akpọ, si mụ ife dịka average ego one ka ya ga na-akpata in a month. Nsi ya average, or nsi ya work it out yourself. Average anwa bụ ngị nwa ka ọ dị. Ọ bụrụ na m na-akpata 10 kobo, ọ maka ka m si etinye anya na business m. Ọ bụrụ na m na-akpata 10,000, ọ maka ka m si etinye anya na business m. Anyị nwere average. Average bụ ngị nwa na-decide ife ga-abụ your average. Okay, so ọ bụrụ na ya bụ question ajụjụ dị n'isi, kedu ego one mma na-akpata, onwekwa mgbe anyị na-ekweghị nkwa na ife a bụ fast money making machine, na ime invest tata echi nweta ego. Mba, anyị abụrụ pyramid, anyị abụrụkwanụ multi marketing whatever. Business anyị model ya dị iche, ndị nwanwụ ya. And na business anyị ada eme ndị nọ n'elu a na-akpata ego, ndị nọ na na-alụ ọrụ, onye ọbụla na-akpata ego. Ọnya ma eji wee sị ngị nwa ga-decide ego na ị ga-akpata mgbe ị ga-eji wee kpata ya. O nwere ndị na-abata 6 months, adị m asị asị, fa na-akpata ezigbo ego. Nwee ndị na-abata 4 years, enwetabere ife ọbụla. Ọ dị ndị a na-emefa pụọfa sị na business ada work. Kedu ife ime? Kedu ife ime iji wee mee business gị ka ọ wọkụ? Ọ gwụkwanụ ka ọrụ n'ọnụ. Daalụ. Ewo, speak kwela. Hey, ifi daalụ o nwanne. In fact, ndị be anyị si na iru dị mma dịrọ mma ịtụ mbọ. O nwerozi ife nya ịkọwasịla ife niile. Nya business a bụ love in reciprocating. Ka esi asị ya, ife a na-asị love is reciprocal. If you love me, I love you. If you do me, I do you. God go first. Inete manya nete ganya onye ọbụla dey happy. So inete business ganya, business ga enete ganya. Iwelukwana ya dowe n'akụkụ, o welu gị dowe n'akụkụ. Ọ mụrụ nwa na-ete nwa anya, nwa bụ ụwa ọma ya. Onye mụrụ nwa na-ete nwa anya, nwa bụ ụwa ọma. Nwa karịrị ego igwe. Business a bụ na-eti ya anya maka na ọ karịrị ego igwe. Ya ọ karịrị mmadụ ịpụta nye gị 10,000. Ị na-eti ya anya, ọ na-amịela gị pọtọpọtọpọtọ with time. So in fact, Ifi, thank you ma. Enwerozi ife ọzọ m ga-etinye n'ife maka na ikwusi gị ya. So maka na abekwu okwu, there is no need to water it down. She has said it all. Onye nwere ntị ya nụrụ, onye nwerozikwa nwere ike isi chichi bụrụ tigi because na ntị ya dị ka ntị agama isi. Okay, so na-egburu oge ọbụla ka anyị gafee n'aka nwanne anyị nwanyị
from Belgium, Sister Salome. Ife Sister Salome n'ụbọchị nke tata anyị ga-ajụ ya, ndị mmadụ na-ajụkarị bụ oke ka esi asụ ya n'Igbo bụ o nwere ngwo nya special skill ka m chelụnụ ka ọ pụta ebe nwanne anyị nwaanyị dere ya n'Igbo mmemme mesuo nke asịsị asụ na unu ewee tọka m n'ebe ahụ dịde ife ndị oyibo na-akpị ya bụ special skill. O nwere special skill. Achọrọ m nka ma ọ bụ ahụmihe ọbụla iji nwee ihe ịga nke ọma. Yeah, do you need any special skill iji wee mee ife a? O nwere ife dị iche. You need inwe PhD, you need inwe masters, you need inwe degree. Ka sista nwanne anyị gwa anyị ka anyị marakwa ma onye ọbụla ga-aga bidokwa ga rejista na praịmarị skuul ka o nwere ife dị iche anyị ga-eme. Sista ngwanụ. nwanne m nwaanyị Chichi daalụkwalie nne. Igbo ndị ọma na-ege ntị, unu anụgonu ihe ụmụnne m kwuru. Ajụjụ a na-ajụ ebe a, o nwere asambodo ma ọkwanụ agụmagụ isi pụrụ iche ihe mmụta dị iche m ga-eji wee bido ahịa? Iwe ịsaga ajụjụ a, eziokwu m niile o nwero gị. Maka mụ onwe m bụ Salome na-ekwu okwu a, ugbu a na-asị ụmụaka matụrụ kọmputa obere ọkwe, but otu m shiri mara ya ugbu a ugo otu m shiri mara ya bifo m abata. Ihe ị nidiri nwa bụ iwere kọmputa gị bata ma ọkwanụ GSM gị were ịntanetị gị bata, anyị emekwa gị welcome. Mgbe anyị batara, anyị niile batara ebe a bidoro bidoro otu ụzọ na nke ọzọ. Dịka nwanne anyị nwaanyị kwuru si na anyị na-enwe ebe a na-akụziri anyị ife. Maka na azụmahịa anyị a bụ azụmahịa adịla mbụkwasịchama ya ọfụma ebe ọ ga-adịrị anyị izi iji ya rụọ ọrụ. Ha bịa doziere anyị ngwa ọrụ. Ịma ọrụ na ị chọrọ ịrụ ọrụ ọ nwere shop, ihe niile ị ga-eji were bido ahịa, mmadụ ị ga-ego ya gị dosa shop gị otu ị chọrọ ka ọ dị azụmahịa gị. Mana nke a, ihe m ga-eji bido ahịa edozigolo anyị ya, mezie ya ọfụma. Ngwa ọrụ anyị dị mkpa anyị ga-eji wee mee ya nọ ebe a nọrọ na-eche anyị. Ọ ya nwa mere a na-asị ebe ha anyị na-akụzi ife, ịgaruo ebe ahụ and the video training now step by step. A na-akụzi ya agbịgbịdị. Ime nwere ọrụ ndị na-amụ okwu, Obi is a boy. That sentence gị mụta ya ọfụma, Obi is a boy. Abịa na another chapter, Eze carried over the breakfast of cassava. Ị hụla nke ha dịgo ogologo. Otu a nke anyị megide ya site na ofu mkpụrụ okwu abụọ etinyere otu a, etinye atọ, etinye anọ. And ọkwa na a na-ekwu ya na-asị gị Obi is a boy, ya na-elekwa na Obi ka Obi ọ boy ka na ọwụrụ. Nke a wa na-ezikwa gị n'otu Obi si wụrụ boy. Asị gị ime ya otu a, ịpịa aka ebe a, pịa aka ebe a, gị nweta onye dị ka Obi, ga pịa ebe a, pịa ebe a, gị nweta n'ọnwụ nwatakịrị nwoke. Otu ahụ ka ọ dị ebe ahụ. Gị na-afụ ya, ị nwere, in fact, ị ga-eburukwa kọmputa gị otu a na-alụ ọrụ, gị were GSM gị ịpịta ebe ha si n'Obi wee boy, ga-etinye n'ihu akwụkwọ gị, ga-echeki kọpụtakwara n'Obi ise boy n'ihu akwụkwọ gị, ga-ahụ ya na ọ pụtara, ịnwetego ya UP ọgwụla. Onweghị ihe ọzọ. Dịka nwanne anyị nwaanyị shiri kwuo, ya sị ịnọkwa gị sọsọ gị, anọrọkwa n'elu ya onye ọbụla batara na nwere nnọọ onye ndu. Enwere m onye ndu nke m iche, Sista Doris nwere onye ndu ya iche, Sista Ifeoma nwere onye ndu ya iche. Ọkwụta nke nwere onye ntụziaka ga na-atụziri ya aka ihe nge ma na-edu anyị. Ịbata ewere ndị a nye gị, mgbe ole kpọrọ ha ga-abịa. Ka ihe ewu nsogbu ezighị ya. And nke wụdị ibe o shiri ma mma ahụ, ị ga-abịa nọ ahapụ gị sị gị mewe nnọọ mewe mgbe ole chọrọ mkpọọ m. Mba, ha ga-etinyekwara gị aka, na-esokwa gị, na-eso gị, na-eme ya, emegidekwa ya ruo mgbe a sị oke akwagidelara gị aja n'ukwu. Ịma na-eme mmadụ kụọ mkpụrụ osisi, ịkwanyere ya aja gị gbara ya mmiri, ya na-eto.
ị ga na-akwagidere ya aja. Onwe mgbe woruzie mgbọrọgwụ ya eshie ike, ị gazi akwanyere ya aja, ya werezi aka ya na-agazi n'ugwu na ndịda na-eburu aja, na-eburu mmiri, na-eto. Otu a ka ọ dị ebe a. Nkwagide gị kwagide gị memere ebe amata na agụnwa ịmụtago ozigwa gazi na-asa elekwa nke mụtara ya sizie gị ngwanụ kọwaziere na kụziere ya otu ichiri mụta ya. Ị hụrụ ya? Amamihe wụ ọhịa buru ibu, anaghị agacha ya agacha. Onye batara taa ga-aba the same ọhịa ahụ mụnwa bara 6 months ya pịa ọfịa ahụ pịekarịa m metiekwe aleluya aleluya. Otu azụmahịa ya dị. Onye ọbụla batara n'ụtọụlọ oshi nnọọ dị gị n'obi ị ga-eji buru ya. Nwanne m nwaanyị kwuola ekwucha ya ọfụma ebe o buru ibu. Mana ebe na isiokwu nke m na-ekwu ugbu a bụ inidiga asambodo. Inidiga ịgaga lekụka ụta na-asị amakwanụ m kọmputa makwa na amụọla m kọmputa amụtachi ihe niile nọ ya n'ime etorula m ịzụ ahịa. Mba, the only thing ihe ofu ihe ọwụ ma ọ dị gị asị gị mba na itorubeghị ya wụ ọrụ na ịgbarubeghị afọ 18 itorubeghị ya. Mana ọrụ na ịgbaruola afọ 18 gị na onye gbara afọ 18 ị ga na-agụ na-ede ede. At least ma ịgụgo dị gị ị ga-ede, ma idekwana gị ga-agụta. Asị gị nọrọ ọdụ gị nọrọ ọdụ, asị gị bilie gị bilie. Ị hụrụ ya? So otu ahụ mgbe ahụ o ruru ebe ahụ isi hala oke achọrọ m ịmata ihe adị m afọ 18 etofeela m afọ 18 m ga-abata. Ị na-abata kọmputa nwe ya n'ụlọ, ịntanetị gị buru ya, ọ ihe ị nidiri your book, akwụkwọ iji ede ihe gị, exercise book anyị wụ kọmputa, manual anyị wụ ka ihe na-akpọ ya your internet. Then gị bịa plọgụzienu ya in, gị mepezienu ya, gị baa n'ime Jerusalem, ga-abịa hụzienu, bịa hụ ọrụ, bịa hụ ọrụ, ga-abịa jiri nnọọ nwayọ were ya otu na abụọ. Before a ga-ejide ọnwa ga-eji egwu ma nje brain ga-aghọzie kọmputa sef akụziere gị ihe ọbụla. Before ị ga-amata ihe ga-eme n'ụlọ mmadụ nọzi agwazi gị okwu gaa English a na-asụ gị n'ọnụ. Ịbịa chetazigasị oke ihe etinyekwala m aka m tokwa ọkwa sọsị mụta ihe Ị hụrụ ya? Ihe na n'ime buru ibu ọhịa ndị a wee ihe na-eji ka m hapụrụ ụmụnne m ka m nwere ike ekwu daalụkwa n'olie nne. Daalụ rinne nwanne anyị nwaanyị Sista Salome. Ndị be anyị na-anụgo ya na ọ sị Chukwu daalụ na ekene dịrị Chineke na nke afọ. Biko ka nkene Elisa bi n'igwe maka na anyị nidiri gaga Harvard bifo anyị wee banye azụmahịa. Maka na asị na o nwere particular certificate ifugonu na o nwere ike ndị otu anyị ọma nlute nwaanyị aka. Mana ka Chineke afọ si wee buru Chukwu nna wee nwee obiọma wee fụ onye ọbụla n'anya, o wee mee ya. Ọ dị ka ife afọ anyị na-aga na-agụ na catechism. O nyere onye ọbụla okwukwe just ọtọpịa free of charge. You know, you need any particular skill. You need ịbụ onye America. You need ịbụ onye UK. You need ịbụ onye Ireland. You need ịbụ onye Belgium. You need ịbụ onye ebe ọbụla. Ebe ọbụla ọsọkwa gị si na slum wee pụta. Business a chọrọ dị mma. Ebe ọsọkwa gị bili, business a chọrọ dị mma. So si ife ị na-ede bụ your smartphone, your laptop, and internet connection. Ọsọkwa gị nọrọ n'ime ntụntụ one room kitchen nwa ọ ga-abụ isi otu a before ifu ụzọ. As long as you need connection, that's all you need. You will keep on losing ebe ahụ we blow. If go ọbụkwa na ịkwụbara aka gị ọtọ na-eme ife dị mma, iburu ọgaranya. So you need riga zuori maka ndị a na-eche okay because na amụrụ m from a poor family, I cannot make it unless ma bụ computer gazuwe ndị mmadụ ori or na mmadụ ga-emewe ife o kwesịrị ime. You need ife ndị ahụ just or na ị ga-ebili hey sitting room gị ga-ara ka nke Queen Elizabeth. No, you can just stay anywhere at all. As long as you have internet connection, n'ime ọnụ ebe afọ ịnọ, internet connection na-abatakwara ya, you're good to go. So thank you so much, sister. Ka anyị rapụ igbu oge rinne ka m gakwuru nwanne anyị nwanyị all the way from Ireland, Sister Doris, ka ọ gwa anyị ife ndị mmadụ na-ajụkarị wee na-asị
kedu ụdị enyemaka na nkụzi a na-enye n'afịa anyị na-azụ? Ka nwanne anyị nwaanyị kọwatala anyị. Sister Doris, ngwa olu gị. Daalụ rinne Sister Chichi. M ga-aza ajụjụ a ebe onye ọbụla ga-aghọta ya ọfụma. Kedu ụdị enyemaka m ga-enweta? Nwa onye na-aga ajụ ya ma ọ bụrụ na ibido ihe ọhụrụ, ị ga-ajụ onwe gị, ọ bụrụgo na mba ihe a, ka ụdị enyemaka m ga-enweta n'ahịa m na-aga ịba, ma ọ bụrụgodị na akwụkwọ ka ị chọrọ ịga gị bido, o nwere trenin ị chọrọ ime, ị ga-ebu ụzọ jụọ onwe gị ka ụdị enyemaka m ga-enweta, ka ụdị ihe m ga-amụta ma ọ bụrụ na m mechaa ihe ndị a na azụmahịa ahịa nke anya. Ọ bụrụ na ịbata ya ozugbo ịkwụghalara 149 gị, a ga-enye gị ihe ndị oyibo na-akpọ coach and mentor. Ndị a bụ ndị gị na ha ga-emegide gị na ha otu anyị ịbata ha ala ịnọzi gị sọsọ gị. The whole nwere big community, the whole community enyemaka gị, but a ga-akpọ ofu onye mmadụ abụọ aha were gị tinye ha n'aka. Ọ wụghịzi sọsọ ndị ahụ enyemaka ị ga-enweta, ma ndị agha nọ ya ka nwanne anyị nwaanyị kwuru, Sister Ifeoma, ọ bụrụ na na-ehi ụra, ọ bụrụ na ọ nọ na-ehi ụra, then gị drọpụ ihe gị, onye ma bụ mentọ gị, gị drọpụ ihe na kọmuniti, ma ọ gị cheki anyị hụ ya, ịga na kọmuniti ma ozi ofu onye ma mmadụ ibụnụ, ị nwere ike sef ajụjụ ofu ajụjụ ị jụrụ mmadụ 3 ma 5 aza gị ya. Ọ ka m gwa gị otu enyemaka na-eche, ha na-eji agba ọsọ ịhụ na ha tinyere nwanne ha aka na azụmahịa. Maka na otu nwanne anyị nwaanyị ekwuogola ya, Sister Ifeoma na Sister Salome, na ọ bụrụ na ịbata ihe niile emechala ihe niile, ozi ịbata gị were aha gị tinyezi ebe ahụ. Maka na ịbata enye gị mentọ, enye gị coach, ị ga-enwe webụsaịtị ahụ edizaịn echala ya, ịbịa gị werezi aha gị tinye na your picture. Ihe a bụcha enyemaka ị ga-enweta. Ọ bụrụ ndị ọzọ, ọgụ ma ga-eji aka gị mee da webụsaịtị, ọgụ ma ga-eji aka gị ma ihe ọbụla a na-eme na azụmahịa gị ahụ, bọtụ na nke anya ị nọghị sọsọ gị, edozichalara gị ihe ka ha kwuru, ọ na work automation. Ị nwere ike gị, for example, ọnwụ na ị nọ ibido ahịa gị, nọrọ ihe onye nọ na US, nọ na Ireland, onye nọ na US ahụ advert gị, ihe mere were webụsaịtị gị tinye aha ya na email ya, ọ ga na-enweta email from you every day. Mgbe ọbụla nwere webinar, ọ ga-enweta email, but ọwụ gị ma na-ede ya, sistem na-arụ emere gị ya. Emechakwa ede aha gị ebe ahụ na ọgụ ma mere ozi ahụ, ka ihe otu o si aga. Ha mechaghala ha ede ya aha gị na ọgụ ma mere ede ozi gị, ma onye nke ahụ kwara na-agwa agwa echee na ọgụ ma mere ya. Ị ga-abịa sị, amakwa mma etu o si asụ oyibo, ka kwara otu m ga-eji bịa dewe email. Ịbataghala hafụ ihe niile ndị ahụ, automation will take over. Otu o si aga, m ga-ahapụ ya ebe a maka na oge adịrọzi, ka m cheghachiziere ya nwanne anyị nwaanyị bụ Chichi, o bidozie from ebe m kwụsịrị. Daalụ nwanne anyị, daalụ rinne. Ndị be anyị na-anụ gị anụnụ ya, ịbanye amarọ m na cheki n'ugo n'ịntanetị ka unu mara ego one a na-ele funnel, ma ọ bụ na ị chọrọ ibido biznes. Ọ bụ na icheki bịara, gaa ka icheki ya ka ị mara ego one a na-ana to set up your funnel. Mana anyị nwa otu anụnwa na biznes anyị ada akwụzi ụgwọ, fanwa ji aka fa na-eduzisiri ya. In fact, ndị azụtọla anyị azụtọ, to be honest o, maka na onye nọ sị na biznes apụwa biznes ọzọ, chinọka ife si adị na ọ na-adị that simple, ọ dị akwa kagodi just gaa n'ịntanet ka ị ga cheki ya. Mana nke anyị nọ femesiela ife niile. In fact, they over pamper us sometimes. Nọla na-eche na-asị ndị a na-eme anyị over pamper o, anyị amarọ dị finally, like really for real, they are really looking after us so well. So ọ bụ na ị na-achọ ịbata, egwu atụ na nke ha, ikekwanụ maka iset funnel, kekwanụ maka webụsaịtị gị, amakwanụ nke, don't worry, never mind, just batawa na we will look after you, okay? So nke ndị ọzọ, ife ndị ọzọ ndị mmadụ na-ajụwakwa oge ụfọdụ, fa na-asịwa, kedu oge one m ga-enye m kwesịrị itinye na azụmahịa, ya time ị kwesịrị itinye ogologo oge
itinye ego. Okay, ogologo oge biko gbagharanụ m. So ogologo oge ị kwesịrị itinye na azụmahịa dịka ụmụ nwanne m si wee kwu, nke bụ eziokwu bụ there is no definite time. Onwere na-agwa gị oge onye ị ga-etinye. O nwere ndị na-etinye afefa 2 hours every single day, nwee ndị na-etinye 30 minutes, nwee ndị na-etinye 60 hours in a week, nwee ndị na-etinye 20 in a week, nwee ndị na-ada etinyekwanụ chacha. So no, o wee gachitekwa n'ife izizi anyị kwuburu, iwelu afịa gị adị ka enyi gị, lọvọ ya ọ lọvọ gị. Isikwana ya n'olugodi n'akụkụ ka m bịa osi gị, okay, no, don't worry, onwekwa afịa anụnwa dị very obedient. Nke ọbụla isi ya mee ọ na-emelụ gị. Ọ dị very nya, ọ bụ ụdị nke a na-agwa gị isi nke na ndị mmadụ a na-akọkọsị, isi ya kwụrụ ọkwụrụ, isi ya gaba ọgaba, isi ya gbaba ọsọ gbawa ọsọ. So it's very very obedient business. Ọ manye gị nsogbu. So otu ọbụla isi wee chọọ ya, treat it that way. Kama na one thing m chọrọ ka ị mara bụ na otu isi wee treat ya ka ọ ga-esi wee reciprocate elu gị. If you love am, he go love you. If you no love am, he no go love you. Simple. Ka ọ bụrụkwa ọ dị ka anyị nwa bụgodị mmadụ. Afịa anyị dị very sensitive ka anyị nwa bụ mmadụ. Ka wee kịta na gị na mmadụ bi na adị na mma. You don't care about onye anwa. You just stay akpị ya na phone. You don't care. You na-eme expect ka ọ na-eke about you. Nne ọkwa na aka nnekwa aka ekpe akwa aka nne, na anyị nche niile bụ mmadụ. Otu a ka biznes anyị bịa maka na anyị bụ mmadụ wee na-azụ ya bụ afịa. Biznes anyị wee na-emekwuzi ka anyị nwa bụ mmadụ. That shows no real people in real business. So you see, as simple as that. So if you love me, I love you. If you're iwere aka ekpe fio m were aka nne fio gị, onye ọbụla dị happy. Mana isi m nsị gị onye ọbụla na-agala onwe ya. As simple as that. So that's it. So ịchọ itete n'ụra, ngwa ka ọ dịzịlị imeke your plan. Itete n'ụtụtụ maka na ịchọkwa ị ga na-eme biznes a na-arụ ọrụ gị. Nka na-alụkwa ọrụ m, ana m agụ akwụkwọ. Ụmụ nwanne m ndị a na-alụsịkwa ọrụ, na-agụ akwụkwọ, na-enete family. O depend ife ịchọ itete ụla ịnọ na bed gị maka na digital business, mee biznes gị before ikunye wee pụwa ma ịma na ịnwero. Ọ bụrụkwa dịka na ị chọrọ ime like mụnwa nọ na-agwa Sister Doris ka nọ na-agwa for 2 weeks I schedule my things maka na ama m na the next 2 weeks mmanfụ ụzọ maka exam ụmụ ife niile na ịgbaghalị. I schedule things. Ọ na-agakwa, o nwere ike onye bịa oche na m bịara taa ụbọchị anwa, but already I have scheduled it. In fact, ọ na-aka ndị kata anya nzi Chineke amara m otu m ga-esi wee na-ekene gị maka ife ọma ị na-eme. Maka na biznes a ọ bụrụ biznes niile ka ị ga-achọta onye gị that flexible time na-emekwa alụ gị ife ị kwesịrị ime. Mana ịnọkatakwa ịkọli ya aka, no matter how busy nọ, ịkọli aka say, hi, I just want to let you know that I care, I love you. Ọsịkwa gị, yeah, I love you, I care about you. Mana ịbịa gbachipịa nkịtị kpochipịa n'ụzọ 1 month, 2 months, 1 week, say, hey, how are you? I love you, that. Ọ gbachi gị nkịtị na chekigodi ya, gụwa bụ mmadụ. Inwe boyfriend or girlfriend or husband or wife, chifu ụtụtụ ọgba gị nkịtị gawa ebe ọ na-aga. Ka dị gasị onye nke anụ abụrọkwa biko jebe nnọọ achọrọzi m. Otu a ka biznes si emekwa, but love your love gị. So what am I saying in excess? Love your business and your business will love you. Give your business time as much as you want. Love it. Ụfọdụ ga na-asị amaghịzi m ife m ga-eme nke a. Who said? There are so many things. Ị gaa na website, so many things to learn. Ọ bụgodị na ị na-eme ekwero gị mebe ya mmiri otu a megide ịkpọ ndị mmadụ. Okay, for instance, nọ na-agwa ụmụ nwanne m, o nwere nga na training wee mesie nke nwa gesie ya. O nwere ife na-afịa m arụ, mkpọ onye anwa sendele ya message, amarọ m onye ọ bụ. Onye India but bi na England, amarọ m ya, onwe ka nsi wee mali ya. But the thing bụ na anyị nọ na business a, ọ zakwanụ m ozugbo because nọ business a, you see. Ọ ya gosi na onye ọbụla na-akwado, anyị chere na-akwado onwe anyị. Ọ mara onye mbụ ọfụnube m, amara m onye ọ bụ afụnube m ya. But he answered. Mmadụ ke business onye ga-ewele onye nwajọ gị, who are you? What do you want? How do you get my number? But nke mba simple.
ọ gwa gị because na ọ marago na ị nọ na biznes aya. So ụmụ nwanne m onwekwa na ife ọzọ m ga-arapụ ya ebe a, mana tupu m pụọ ana m asị ka anyị jiri ohere a kewe kene ndị na-ekili anyị ma ndị na-ege anyị ntị ma ndị na-anụ Igbo ma ndị na-anụ oyibo. Nwanne anyị nwoke John Smith ọkwa onye ọcha ọ daa m ife anyị na-asụ mana ịmago ọfụ ka ọnụ anyị na-emeghalị na-agbago na-agbada enwe ife a na-akpọ lip reading. So ọ na-eridi otu ma ndị ọ ghọta ma ndị ọ ghọtara, mana o wee na-asị anyị jisi ike, anyị wee na-asị ya daalụ rinne, anyị wee na-ekenekwa Praveen Prajapat wee na-asị ya daalụ ọkwa onye India. Mana ọ sị anyị na ọ na-asị anyị thumb up, anyị na-aga n'iru ọkụ unu wee fụ na ọrụ ife anyị na-eme ọ bụrụ sọsọ ndị Igbo, ọ bụrụ sọ ndị ojii, ọ bụrụ sọ ndị ọcha ma ndị green ma ndị yelo ma ndị red, anyị cha niile nọ na ya. So ebe ọbụla ị nọ, ebe ọbụla ibi, buru nke gị bịaba ebe a ada eme behavioral ife a onwe chọrọ ịma ebe isi pụ your past tense o, your present tense o, your future tense o, onwe dị chọrọ ịma ife anyị ma bụ rule anyị bụ akpali na onye ọbụla onwe na-akpali gị bịa zụọ afịa were ego gị tinye n'akpa gị, off you go, nobody cares. So if I mean anyị na-eke about anyị na-akwado onwe anyị dịka otu a ndị a niile mụ na fa na ebe onwe bụ onye mụ na ya fụrụ iru na iru fa mara onye mbụ fa fụnụbe m yes anyị ncha na-asụ Igbo, anyị ncha maka ndị Igbo si anyị jụrụ ebe niile bata ya fụnụbe onwe anyị ya mara onwe anyị. O nwere ike 4 island here 4 island here. I live 4 hours away from Sister Doris. Ọ mara ebe m bịa mara m ebe obi ama m not in Ireland, but anyị ncha niile bụ ụmụ nwanne. Jụọ ya how many times can disturb Golia? Countless time. Ka Sister Salome ọ fọdụ ka m bụrụ oche m bịa dowe na bịa bilizie ebe ahụ. So ụmụ nwanne m ọ bụ ife niile a ka Sister Ifeoma ọ because of na ịchọ ka onye ọbụla gaa n'iru. So egwu atụna gị egwu atụna gị nwekwa ike ịbata o efe onye ya adị unu nke abụọzi ka ịkọrọ ndị ya adị unu ife onye ya adị unu onye ya adị unu nọ n'ife anyị na-eme. So egwu atụna gị ọ bụrụ na ị chọrọ ịbata biko m ga-arapụ ụmụ nwanne m ka fa gwa gị webụsaịtị ka ị wee banye bido n'onwe m nke m www.chichiedwards.com. So wee na-asị nwanne anyị Doris ka ọ gwa anyị webụsaịtị ya. ọ bụrụ na ị nọ na-ekiri anyị gị ọ na-emetụ gị obi ka ibe so anyị zụ azụmahịa gị, ọwụ na ihe anyị kwuru today juru gị n'obi gị n'ọka gbapụ ya ọsọ bịa soro anyị bata. Ihe ị kwesịrị ime webụsaịtị anyị na-ego ikwu maka Sister Chichi ekwugo nke ya. Ebe ọ bụla ị nọ na-ekiri anyị na peji ebe anyị nọ na-ekiri anyị ma ozi ebe ahụ ga-egwa anyị na uche gị dị ya, hapụzie ya ebe ahụ, anyị ga-emeziri gị ozi ọ gị sendara ya ozi from that page na messenger with your name and email. Anyị ga-etinye na webụsaịtị, then ihe ọbụla ị ga-enidi iji bido ya anyị ga-esendere gị ya. So webụsaịtị nke nwekwa www.dorisalubeke.com. ka m pasizi over to Sister Ifeoma. Ndị be anyị daalụ na ụmụnne m na-anwaka ofu ife ụmụ obere ife nchọ itinye na okwu a. anyị si na you need a certificate, you need somebody, you need anything iji wee bido business a, mana ụmụ ofu ife need anyị chọrọ ka wee bịa. Ife anwa bụ ife ndị oyibo na-akpọ dream. Nlọ kedu ife ị na-alọ bụ ife ịchọ ịbụ n'ụwa? What is your dream? That's the only thing I need ka wee bịa. Well, dream anwa bata maka ọ bụrụ na ijust bata na ọ na-achọrọ m ịba ịzụ ya na-achọrọ ajọs nchọ ịbata, o nwere ife ga na-epushuru ka ị wee na-eme na-azụ ya bụ afịa ọfụma. Mana iwel dream anwa bata maybe na ị na-abụ onye na-ala ike ịgagharị na-akpagharị ụwa niile, ọ na-epushuru mgbe ọbụla ọ dịghị ka ịdabago mba isi mba na-achọkwana m ije Italy echi, ikunye lụbanya bọọlụ mebe ife ikwesị ime. Dream anwa is what will make you succeed. Ịghọtago? Dream mụ bụ ịnọ n'ụlọ mụ na ụmụ m 24 hours na-enedofa na-eme ife niile. Dream Chichi nwee ike ịbụ ka ọ gote private jet. Amara m ịma na doctors na onwe ka nke fa na-adị. Dream Salome nwee ike ịbụ na ọ chọrọ ịlụ mansion n'ụwa niile ebe ọ bụ na o ji ọlụọ mansion. Ya bụ dream bụ ife ga na-epush ya.
dream Doris nwere ike ịbụ na ọ chọrọ ka nwa ya bụ president of Ireland. O jee stọdia ndị niile bụ president kedu ka fa si wee jee, o ego ka fa nidi, ọ akwụkwọ ka o nidi ije, afịa ga-eme ya o wee nwee ike wee pushgide nwa ya wee luo ebe ahụ ọ chọrọ ka ọ dị. Ya mere anyị ji wee na-asị gị, come with your dream, just your dream, nothing more. Your dream, your internet, your phone and laptop, that's all you need iji wee zụọ afịa. Daalụnụ. So webụsaịtị m ebe ibe m ndị ọzọ ekwugo. Ọ bụrụ na ọ masị gị nọọ ịchọ ịzụnya bụ afịa, webụsaịtị m bụ www.occ-palmdigital.com. Ya bụ OCC bụ initials afọ ụmụ m, Palm abụrụ afa nke m, tinyezie ya digital. Abụkwa m ịnụ ya bụ webụsaịtị asịkwana na nke a bụ onye ọcha, mba, ọnwa afọ Igbo, ọmụnwa ka ị na-ene anya ife amụnwa na-ekwu ya. Daalụ. Ọ dị ka nwa ka ọ gbaziri. Oke, nsogbu adịrọ. Ụmụnne m Igbo ndị ọma na-ege ntị, ọ na-ekiri m n'ụbọchị nke taa. Webụsaịtị m maka o toro ogologo. Beti m ga-ebido na ịgwa gị na ọmụnwa wụkwa ihu anọ na ihu akwụkwọ a na ịnọ na-ekiri, Salome Otisi. Ibe ebe ahụ webụsaịtị m gakachiri ebe niile, mana ka m kwutụkwa ya obere ọrụ na icheta ya o, just gaa na peji m, ọ nọ everywhere, www.salomeotisionwuka.com. ọrụ nọ na-agba gị nchefu ebe ị na-ekiri ya, lema anya ọfụma ị ga-ahụ ya. Igbo mma mmanụ. Hey, Chineke nwe, ọ dịzi nke ọma nọbazina, ọ dịzi ka si anazina na ụmụ nwanne mụrụ m na feel this vibe na feel here. I don't know if you're feeling it. Yeah, do you feel me? Do you feel these ladies? Ịma na anọ ọ bụ na ị nọ na Naịjirịa, biko na-ewekwa n'iwe. Ịma na ife na-ewuzi na Naịjirịa bụ jakpa onye ọbụla na paakị na-agbafuzi obodo ọzọ maka na obodo adịrọzi mma. Mana ọkwa ịma ka ngwakwa gị nke bụ eziokwu, jakpa ahụ ada asọvụka the problem maka na diaspora siri ike. Mana ofu azụ m ga-atụnye gị bụ, biko ị na-ajakpa gbaa mbọ so evute ego ọ ga-abụ ịjakpaluo wherever you are jakpaing to, ka izitela anyị akwụkwọ ka ijoin na biznes a. That's the only way ị ga-esi wee jakpa nwa ga-esi wee favor gị ọfụma. Maka na ijakpasịkwa lute ebe afọ iwefu na onwekwa ndị jakpa anụ mana fa na-ararụkwa n'ilo. So jakpa bụ ọkwa ebe ọbụkwa solution to everything, ọkwa beginning of another problem. But ekpele anyị bụ na Chineke nna ga-eme when you jakpa, you find a solution to that jakpa so that you will not feel ife ndị jakpa nụ before na enwere onye na-agwafa feel. So you're blessed that you are coming across us today or hearing this. Not only thing you need is determination, like our sister Ifoma said. Take your dream. O nwere onye nọ na just say my dream big, I'm dreaming big. Ọ bụkwa just say na by any dream ebe nọ na unu moto private jet eburu gị 45 minutes itete. Hey, ọ bụ na ị ka dị na bed gị. Then o nwere anything i mere. Nke afọ abụrụ dream. Ka bụ oge ka ị na-egbu. Dream a na-ekwu bụ in 5 years time, where do you want to be? What do you need to do to be there? That's the dream I know. Oburo nke na daydreaming. Ebe Prince Charming si n'enu da wee bịa buru gị iburu ọga wife na-erisi ego. Biko nke a bụrụ dream. Oburo nke afọ nke a bụ time wasting nke na-eme. Dream in 5 years time, in 3 years time, in 10 years time. Where will you be? What do you need to put in place to be there? That's what we call dream. All right? So, biko ka Chineke na bi n'eluigwe wee gozie unu niile ebe ọ bụ na anyị ma na igbutụla obere oge, mana oge ị na-agwa mmadụ ife dị mkpa, ọ na-adị mma ka ịtụlisie ya ọfụma. So iwe n'unu unu mana chichi now. I know I have the vibe, you know now. So nwee sị ka Chineke gozie unu anyị ga-afụ n'izu ụka ọzọ. Daalụ nne. Bye.